Onye katrata anya, lanya, pupu ya hikpu n'anya. Gavuru gogolo yiri, ya get ya. A better interview. Huh? Yeah, Abraham. Kusheno kwike. Abraham interview, Bishop. Kwengishi ya. No, wishi amana ga ma krogi, onye krogi ihe n'ishi. Gene zakwara ni gishi otoke. All the Teshi Park. Otake shi mwago. Mbo Teshi Park ya dishi. Gene zragi ishi giso teshi park hagi ishi. Owo ntoto ka mpuwe mgbe agisi ishi gi vuru ivu ge bia ga gwa mo teshi park hagi ishi. With the camera and so Chineke kwele ihe ọjọọ. La anya nwakwala nwa gị na mmadụ nwaanyị ibe ga alụwa ọgụ ga ama anyị isi ya. Kwenu ahịa mgba gị na. Kwenu ahịa mgba gị na ịma committee sister mother. Kwenu ahịa mkpuwe na. The way phone na la gị ebili ọtọ lazụ. Kwengi isi mmadụ. Wepụ aka n'ukwu. Turn off. Look at. We're front to. You should go no telega ha. Chineke kwule ihe ọjọọ. He no gana azọ wo teleka wike. Abụkwa nonsense ka gịnị kpatara ya ka m jụrụ gị ajụjụ ị ga-eji ọnụ asa m ya ga-ewere aka pee ya. Ga na pee ya aka. Lewa anya n'ihu. Iyi neko ole n'ime. Ji na ole ka iyi n'ime. Lewe m anya ebe a sawa m ji na ole ka eso n'ime. Iyi tight yiri jean. Hey, itari bro otele nga. Itari ibuli otele shiwe mi hi n'ime Chineke agbaga ọkụ. Ọwa oyi ọmagaghe. Mwishu kwa oyi ọmagaghe bịara nga eboro m otele hia. Wepaka na ntoto ha. Itande ero na Starling Bank. That with a phone. Nwoke ahụ duru nga ahụ onye. Oh, my friend. Kusheno kwike. Oh, my friend. Okay, gị na anyị gị nwoke nọ. Gị bịa ngasị mmeghe nta. Ige ịhụrụ gị. Ige. Oh, my friend. Onye ka yiri bansa. Ije eme nwaanyị na nwaanyị. Kusheno kwike. Tinye phone n'ọnụ gị kusho kwike. God forbid. Na gịnị mere? God forbid him to make wine and wine. Aha gị. Nne m ị ga-ekwuchi okwu ike mebucho gị ya. Aha gị. Aha wụ Chioma. Chioma onye. Chioma Sunday. Chioma Sunday nwe isi ukwu. From family of Ndi Nwe Otele. Ede afọ ole? Adị 26. Iji ụmụ ole? Pa mụ ga-eme o. Ilubole di. Mba. Iwe onye ebe? Ahụ m onye Abia Steeti Ụmụahịa. Ebe na Ụmụahịa. Ụbakala. Ebe na Ụbakala. Ebe na Ụbakala. Ụmụime.
Arobala Gambo. God forbid. Mba. Abaro here the Guinea. I reject it. Mba. Yeah, Megagina. Yeah, Megagina. But I can't apantigi with a phonati no Chineka Bagoko. Gawarajo, wait home we are. Namangagra tota tata in Iji Yende Kegishi, Heke Lobog in here. When you should get with Aju Hota, where I need is our attachment. I will go to Onyamono, no, Nanga, and I have forget. Is your Hanota? Branga Biabia, Nega Noti, what the phone, TF, no. Eweliwe. Ijangu goof. But Jesus. Mba. Lanya, and when come to get Bana, Ijaha, and the Christianity now who go here. Managerian Katawana. You won't yara. Image of Jesus, a way I say, Emotation rejected him, rejected him. He make a issue talatato. Brage Jahan de Christianity, we get on your takas here. One bingo. Vrotele no, but Begumenelu. He can make it on your dibia, who wish you. It's got bad Jesus. I reject it. He makes it no, your native daughter who a paraga pala bang, Giniaka, what the way I nodge. Abamafa. Braga, come on, cut out of this place. I'm joking here. Braga, a gym neck. Don't try it here again. Yes, sir. Don't touch you, the Nejam Madame, no bruise. When you might hear the dog on my dog, but I get up, I take that. Jesus, one nugget. Gahapo Pranaga, Egap, or get back up, or young Munoz or Namaunyo. Kebishana and I. Delta State. Get a canano. Name business. Business, I get a Kimaga Nama Mira conduct. Braga Wamsi Mega. Business, get a Kimaga. Food stuff and the provision. It's area in my hack or area na street. No, area na store na. A treat a leg infection on bo. Otele. When infection. A infection, he put a hand, Umerengi Berika, Golo, Kawo single mother infection. Like him when Infection. I'm not mean you that time. Oh. number one lead receivers get there for interview. I want time for these things. Onye ke yiri onye keke tagide jizi agbaga fuel Chineke agbaga ọkụ ebere ga abịa kwakwume ihu nke udu.
Good afternoon, sir. Therefore, 25. about him of the photo there. If you tell them photo,